Igbo kwen ya kwen ụmụnne m ya anyị na-ewetara ụnụ taa awụ ihe onyonyo ejirimara ndị Igbo. Ọtụtụ ndị Igbo ahapụla ihe eji mara ha mewezie omenelu, ha hapụla omenala mewe omenelu. Ụbọchị nke taa ndị Igbo niile ga-agụnwuri gị ABCD from ABCD to the Z, mana ha ga-agụnwuli agbechede. Anyị na-ewere ohere a na-aga ajụ ndị mmadụ ka anyị mara ndị Igbo ndị ga-agụnwurila anyị abechede. Ngwanụ ka anyị jenu. Nwanne m nwoke, ọtụtụ ọma. Ọtụtụ ọma nke gị. Anyị chọrọ ịmata aha gị ka ịkọwatara anyị onye ewu. Aha m Arinze Chukwu Ogwejofọ, ihe ejikwana mara m DJ Cruzy aka Rock Master aka as onye egwu na-eti egwu na-ewere time for ndị mgbu. Nwanne m nwoke, iwe onye ebe? Abụ m onye Anambra steeti. Ka e gosiri na iwe onye Igbo, akwa ya? Abụ m ezigbote onye Igbo. Nwanne nwoke, biko m ga-achọ ka egotara anyị abechede. Ịmanụ ndị oyibo kpọrọ ya ABCD, nke anyị niile ga-agụnwulikwe ya, mana ojirimara ndị Igbo iji ma na iwu nwa afọ Igbo. M chọrọ ka egotara anyị abechede. Nke bụ eziokwu na m etoghị n'ala Igbo, etoro m n'obodo, ọ ga-esichakwara m ike ego ya, mana ka nwa otu ike kwere m dịka esi kụziere anyị mgbe a ka m si n'ụchata na ntị, anyị na-agụ ya a b c d e f g n l k na akwụ na-ahụra n'ihe ahụ anyị na-ekwu okwu ya ndị Igbo ibe m. Ọ dịkwaghị izu, ọ dịkwaghị izu. Anyị mere ụlọ ọrụ a ndị Igbo Concept TV ji weta na-esi na ihe ọ bụla anyị ga na-emewu ihe ojirimara ndị Igbo. Aha gị ọwụtụ gịnị biko? Okay, aha m Apostle Oscar Ọnụọha. Oscar Ọnụọha, ndewo. Biko achọrọ ịma iwe onye Igbo? Yes, abụ m onye Igbo. Ihe m ji na-ajụ gị ihe awụ ndị ụlọ ọrụ a anyị na-ebughachi ihe ọbụla gbasara Igbo, maka na ndị Igbo ahapụla omenala mewe omenelu. Mana ogo biko, e nwere ihe onyonyo nke anyị ji bịa nke taa awụ ka anyị mara ndị ma abechede agụ n'ala Igbo, n'ihi na ndị Igbo niile na-agụzi ya na ABCD. Ọtụtụ n'ime anyị ama ya, mana anyị chọrọ ịmakwa ndị ahụ ma ya. Onye ọbụla gụrụ ya agụta ya ọfụma, anyị na-eme ka onye ahụ mara na ọ bụ onye Igbo. Mana ogo biko gụtara anyị abechede n'Igbo. Eweliwe aga m agụli nke a. Nna m ukwu, ndewo. Aha gị gịnị? Ebuka. Ebuka, iwe onye Igbo? Abụ m onye Igbo. Iwe onye ebe? Arọ ndị izu. Nsogbu adị. Emere ka m mara na ebe ahụ shoemaker, akwa ya? Biko nwanne, ị ga-agụnwuli anyị abechede? Hey, nwanne ibudokwa bịa nke a na enwasị ka ya abịa ka abịa kwuo ekwue. Ibudokwara abịa na. Mama ndewo. Mama iwe onye Igbo? Abụ m onye Igbo. Enwere egwu n'ike ịgwata anyị aha gị? Aha m Oriakụ Ebere Chioma. Iwe onye ebe? Abụ m onye Ọhafịa, Abia steeti. Mama, ihe anyị wetara n'ụbọchị nke taa awụ, ama m ka anyị niile ma na abịa n'asụsụ oyibo anyị na-akpọ ya ABCD, mana abịa n'asụsụ Igbo ka ihe a na-akpọ ya abechede. Mama, enwe ike igotenwere anyị abechede? Abechede efengene kwene okwe onyeze. Nwanne nwoke, o doro m anya na ewu nwa afọ Igbo njike ijikere na njike ijikerewu njike ndị Igbo, mana ka m jụkwa gị, iwe onye Igbo? Abụ m ezigbo onye Igbo. Aha gị gịnị? Ahụ Chibuike Anyanwụ. Chibuike Anyanwụ, isi ebe? I'm from Imo State, Mbaise. Oke, Mbaise ahịa azụ. Nwanne, achọrọ m ịjụtụ gị ile anya anyị ma ndị Igbo ma ka esi agụ ABCD. Akwa ma ihe ABCD pụtara n'ala Igbo? Ama m ABCD pụtara n'ala Igbo. Elee ihe ọ pụtara n'ala Igbo anyị? ABCD pụtara na ọ bụ ihe ma ABCD wụ n'ilu n'okwu ndị bekee, ọ bụ okwu bịara abịa.
atapịakwa n'okwu Igbo anyị enweta na-eche atapịkwa ya n'okwu Igbo anyị kwa ụta ihe echi atapị ya n'okwu Igbo achọrọ m ka ị gọọrọ anyị na m ga-atapị ya beta ọ ga-awụcha ha niile m ga-ekwukwa eto nke m mụtakwara n'ihi na abịa ihe a na-agụ ya agba eche dị efe ihe so ihe niile ndị ya na-aga anya ya n'anya ya bikọs aga nwatakịrị aga amụtacha n'ihe ozugbo ha ọkwa ofu ya na-amụta ya ndewo nwanne m nwoke ewela iwe ABCD ị ga-agụnwuli ya site ebe o bidoro ruo ebe ọ kwụsịrị ị ga-agụli ya na English ya m ga-agụnwuli ya nna ya ukwu ndewo ọtụtụ ọma anyị ndị Igbo Concept TV anyị ji omenala nke ndị Igbo bịa ile anya ndị Igbo na-agụzi ABCD hapụzie agbechidi o jiri mara anyị nwa papa ewela iwe anyị ga-achọ ka ị gụtara anyị abechidi n'ala Igbo ABCD gụọ ya gụruo ya na gwikwenwe m ọ dị egwu ụmụnne m ndị Igbo ndị nọ na mba niile ebe ọbụla nọ ọ na-ahụ naanị ya ọ na-ahụ naanị ihe ahụ anyị na-ekwu okwu ya na asụsụ Igbo ọ naghị ejile nwayọọ n'ala ọ dịkwanụ mma otu ahụ lenụ ya ụnụ ahụnanụ mmadụ ole na ole ndị anyị jụrụ ihe gbasara abechidi enwe onye n'ime ha gụtara ya ọ dị n'ụnụ mma ndị Igbo unu n'anya ọ dị mma ka anyị dịsi ike na-asụ asụsụ Igbo ka anyị na-akọwara onwe anyị ụmụ anyị ndị enyi anyị ihe ọbụla gbasara asụsụ Igbo asụsụ Igbo amaka ụmụnne m ọ ndị ụlọ ọrụ Igbo Concept TV na-ewetara ụnụ ozi a ndewonu. Because of English here, they want to kill my language. Because of English here, they want to kill my culture. Who will save Africa? Who will save my language? Who will save Africa from English here?